Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onye minista na-elekọta isi obodo ala anyị Nyesom Wike agwala ndị ndọrọndọrọ ọchịchị na isonye pati APC apụtaghị na ha ga-enweta mmeri n'ọkwa nke ugboro abụọ ha n'ime afọ 2027. Peter Obi ekwupụtala n'eze gwara ugbu a na ọ ga-azọ ọkwa onye isi ala n'ime afọ 2027 mana ya agaghị abụrụ onye ọbụla osote onye isi ala n'ihi na ya nwere nghọta na ọmụmụ ihe banyere ọchịchị gọọmenti karịa ndị ọzọ nke gụnyere onye isi ala Tinubu. Nyesom Wike kwuola ugbu a na pati PDP nwere ike ha agaghị azọ ọkwa n'ime afọ 2027 n'ihi ọnọdụ ọjọọ nke ọchịchị ndị ndu ha ma gwa ha na ha chewe ihe ịzọ ọkwa onye isi ala n'ime afọ 2031. Ọ gara n'ihu gbakwunye na esemokwu nke dị n'etiti ya na Siminalayi Fubara abịabeghị na njedebe. Ndị omekome ekpe egbe nọrọ taa tọrọ ndị njem mmadụ 6 nke gụnyere onye kwa ụgbọala ahụ n'oge ha wakporo ụzọ awara Nsọ ga-agawa Danị na ọchịchị kansụl ụzọ 1 nke steeti Enugu. Ndị njem mmadụ 3 gbalagara ma rie mbọmbọ. Onye ọkụ ọkpọ mba UK nke bụ nwa afọ ala anyị Naijiria, Anthony Joshua, gbanahụrụ ọnwụ taa n'ime steeti Ogun n'oge ụgbọala ya zutere ihe mberede okporo ụzọ n'ụzọ awara Lagos gawa Ibadan. Mmadụ 2 nwụrụ pee. Ọgwụ na ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.